Kedu particular iji ezi moto ngwa chispashia? Ọha niile. Chisụta everything iji ezi moto. Mgbe ezuru ya, receipt enyere gị, ihe eji bulalie. Ma ntamimo ihe niile ejiri zụ ya. Chisụta. Nyem. Fisa wee nụ nwayọ nọ. O particular si adịghị. Ọ ya nọ. Ele ebe ọ nọ, ele nga ediri ya. Ọ nọ n'ime nụ, wepụta ya nụ. Okay, n'ime. Ele kewe invoice ya, jimia. Ide. Kewe gịnị? Kewe engine number. Engine number ele nga ediri. Identity card engine number. Ọ nọ nga. N'ime moto ya nọ ka engine ya nọ. Enye gị ya n'akwụkwọ. Asa mma gị amaga na moto. Ge hapụ na ịma gị kwa nne. Don't worry. Nye m ihe ha nne. Ele ke were receipt ya. Ọ nọ ngwa. Ke uke ele ke uke no. Ke uke custom. Ke ndị custom. Custom. Awoti ha. Oti ha. Moto m ozuru ezu. Chere gwa kam chere. O ga gwa m ozuru ezu. Nye ka ga eme anya. Sorry sir. Itiri mani manya ka ozuru ezu. O mu nwa onye dị n'aka ịchọpụta na ozuru ezu. Federal government eme na increase na akwụkwọ. Otu akwụkwọ narị mba udo to narị ugbu a. Tie mani na manya beware. Amada m na eme na increase. Maka Chineke gị kwuo ka m bie gị ihe a n'isi ada akoyi. Sorry sir. Ele nga date ishi izri ya no ele ngon. Ele ke date ya no ne. Jimmy. Date ya ihe. Ele ihe ji date ne ede hu ya de nwa be ihe. Ana date ọ na we date ni ihe de ya. Date na dị very important ni ihe ọwụla ne. Date ede hu onye ọwụla gwuru anya gwa akwụkwọ na ya hụ date ebure edekpu ige n'okpuru ebe ihe m ji. Kọmputa ejiri di ya ete ka kọmputa ọwụrụ dere ndogo de ya edekpu ya ngo wara na agba ya. Ele shi izuru moto ne le bishi. Gram ide anụ ụdị ihe ide anụ ụda njin nọ ọwụ ndị na-akpọ ndị kwọgarala mgbe isi ka m gara mgbe m ji edozi ụlọ a na-akwụrụ gị osisi iji edozi ụlọ nwa obodo ha ka gị na yana m n'ụlọ by this age ele ihe na what is my occupation ele ihe wụ ọrụ gị iji arụ ụlọ a na-akwụrụ gị osisi akwụrụ gị akam ọfịs ude anụ nwamba ụdọkotu ngwa na ị ga-eso anyị aga steshọn gị oge gwa federal gọọmenti sa ha na wọd anụ nwamba dị otu baga ele ka moto gị nye m. You're under arrest. Officer, I like him. Ị ga-aga na station gị ruo na police barrack gị kọla ha na ịwụ emere gị arrest na ịkwọgo osisi na-erughị eru nwa obodo ha ka ga na ịkwọwụla osisi njin na-adachi no wonder m sị njin ka na-adachi anyị ntọ a na-eme bam ka mgbe ụkọta anyị pụtara nga a na-eme amam na ọgọ basara gị basa njin ọwụ njin ọwụ a ga-agbanye arụ a ga-agba gị agbaga anyị rụzie na station gị kọla ndị army barrack gwa ha na ewo a ga-agbanye arụ nwoke pụta ga station ịga ya nna m over a gwara ngala moto na ọgụdọ ekwe ahụ start ele nga na-eti gị ki chọwa nne ngwa ọfisa karọtụ anyị ga-agbalagara gị ihe ọbụla mere ịnọ under arrest. Bịa moto gị na ọwụ new model anya ihe awụdo dị moto m jiri m moto mgbe m rụrụ moto ga na-eti automatic no new model automatic kewa automatic ka iburu ya na anya automatic na old this local environment ka ibu matala automatic so gbuchi anyị another offense anyị ruo na Abuja ị ga-agwa ihe iji buru automatic bata na ụdị environment bịa start oyi kom bịa start oyi a na-akọba nye ọfịta maka Chineke ebe nkọ mbie gị na-ekwe dịkwa like m gaa na gaa kelebe Chineke ọnụ sị ndị federal government anashala anyị egbe for the safety of humanization if it maka Chukwu by now ihe nnugwu etu gbara gote dosa gị nga enwe mere ka akwụkwọ moto enwe mere ka ya ise nwere ihe mere elihi na-emedu gwa m elihi na-emedu etu m si hụ gị iwe onye oshi ọnọgụ na mkpụrụ anya na nwa ogbede ha ka gana ịkwọjisi ụlọ osisi na-enwe dị ha mere ihe na eru ụlọ onye sigoro ele nga m ha mara ụlọ m bitukwa mpa mara ya anụtagbule m ụlọ gị na arụ ụlọ at this your age
sị m na ọ wụ osisi ụwa awaala anya nụ ụwa ị ga-awa anya taa kwa m na gị bịa gbaga moto on take bịa ga n'ime moto start ya moto na agwara ndị na mgbanye ọnya mgbaga na-ara ahụ a ga-epushi eso unu anyị ga ka anyị n'onye aka aga nna m tụhe osisi tụhe start ya ọsịsọ a ga-ene ya enu a ga-ene ya na ama m ama wepụ ihe n'ụzọ ome ọzọ maka imere gị eme ihe baga Aki mehra anya ga maranya mara awonu awu ma shi ko si mo nyo shi bo. O to shi sa mo nyo shi be. Onwa si me pele ozo. E me shi buzo kisi me pe ya. Ana la te ti wonta. Ile ta ti ba ka mara mo so. Nno na gumo to na. No. Ati ti na nga ma ko ba anata ndo. I ga hu ka to bia. But papa ifo kro ok. Onye fo kro ok. E fi fo kro ok. Ekwelem di we hi anu na. Wogungo na. Ile ka go gila si push ele mo. Gana te ko do man. Gana te ko do man. Okay, Papa. Hey, Papa. Kemgbe ikuru mo ma ke wo kure buru. Hanga ma. Papa, ahụ be m ga iguru ndire ego n'aka gị. Ire gwani ose, ọrụ mgbe iji ego, ọrụ mgbe ị na-emeke. Papa, ego ikuku gba ahụ mere m ya n'aka gị mbụ. Eludi mkpọkọrọ ajụjụ eludi mkpọkọrọ karịa ihe eludi ụka na-enwedu protein ị na-eghe ha ọ na-ekwufere eri kedu ka ụka mgbe ị bara ma mgbe aka m gwere akwa ka mgbe m bara mọgọ taa ka ị na-ahụ be m na-aga ezigbo ego kwanne ekele dịrị Chineke na alisi ịhụghala ya na ndụ ịhụ dị ya n'ọnwụ ịhụrụ ya na ndụ alisi nna gị agaghala ego gụna onwe ga-ele ihe ere mma na ị ga-esoro m ugbu a kelewe Chineke si Chineke obi n'igwe nke atọ onye mere sa akara aka m furu efu na-etitere m etite akara aka m tụmere ka mgbe esise ele ndị nachala m akara aka ke akwọpụrụ m ya n'aka ka ndị mmadụ asara m ahụ sapụ ya ka abụpụrụ ya n'asụ ka nna m ọnwụrụ nwụpụ m akara aka n'ime m na-ebigharị aka ka ndị mmadụ kwere m n'aka kwere m akara aka m si ele etu ihe akara aka m si gbala m ọsọ Chineke m amara ote m chọta akara aka m n'ime ponishi bịa nga nọ na-akọ eri ịmakwa otu iri ugbu a na ị kwesịrị iteta ụlọ ote gị ga na-enyo nọ na-ebe akwa Chineke nna ele ihe o jiri ka ego ote ịmakwa otu iri ugbu a na ndụ gị agwụla ndị eluigwe niile agbakọọla were ihe a na-akpọ golden pen a na-eji ede aha ndị mmadụ n'akwụkwọ kendụ were golden pen ha gbakọrala jikọrọ ya otu esi ogu bọs stọp n'isi kpom itokwuna ihe ọbụla ịgbatị ahụrụ ugbu a si adịrị ọwụ n'ala ili ka ị ga-anọzi agbatị ka ịbịa nga nọ na-agwa m ụka dakwa ogwe rie shi gafukwe ịmakwa ego ole m kpatara mgbe amụrụ gị n'ụlọ ọgwụ ego niile amụgụ n'ụlọ ọgwụ te ndị nọọsụ ndị dọkịta ha niile ha agbagịrị deti ha tụle onye bupụtara ukwu arụsị ike ha na-esi nne gị ayọ nne gị ya na-adakwana nwacha elu ha gote nọọsụ atụjọ m gị onye ukwu atụjọ onye nta atụjọ ote ka m gbarikọrọ ala kpawa ego ejiri bupụta ozu gị n'ụlọ ọgwụ ka ị ga-abịa gbata nke ị ga-asị ma awa ka mgbe ị gbara mụmụ ị na-ekwukwa ụka gbakọrọkwa ka eke Papa check agba gị chema agbago ka ị na-ahụ mgbe mbụ papa ihu na-eme gị lee otu dị na ịchọpụtara aka gị mgbe 40 years papa nna gị like this yara ka mgbufe asụ papa ị kwesịrị isekpu ala Chineke gị elu rụọ Chineke obili igwe kere gị gbasara ndụ gị eme gị na fere ka gba gị ya ụsọ otu ihe nnu like this nna jụ Chineke why I'm regretting why you want papa I regret why you want them papa we will branam ibala muru we ji na ka mgbago dị gị na federal government ọ mama ka gị federal government abaka le ihe na-eme anapụ ndị mmadụ ihe ha n'ike anapụ ndị mmadụ by force ọkwa so wu offense ime by force
ka m gwa gị isi Chineke sole mkpọm n'isi Chineke sole mkpọm n'isi lenotede ro ka m gwa gị na mụ na mama anyị bukọla mitinu ụtachi agba gị mkpe n'isi gị nwụgharala gbọm atụpụ ihe yi na-awụ efe mkpe ka m na-agbakwa gị agbala gị akpe next ya bụrụ gị na fum n'ime mọcharị duba gị n'ime ala gị nwụọ ke ga aga ebe ebechara ka m gbagodi gị ndị enyi m na ọtọ n'ime abịa ọfịa achagbole gị n'ime ọdụmọdụ mkpọrọ ha bịa mite lelee ụtọ dị mpam kpọrọ mpa ya mpam bịa mite gị ihe ga-enye ha advice ọtọchi ezu ochi ọtọchi atụghachi anapụ ihe ndị mmadụ ike papa you are a disgrace to this family na-arọ Chineke biko ya kpọta m na family dubu ọgaranya mee ihe ga-eme papa ya ga-akpọta m na family woshi na ntụtụ aka nọ n'ime ya wụgo papa iwe disgraced isi wu police lee police mụ na gị na-arụga leta ya lee bamboo stick eji akras ga ihe checkpoint ka ndị police na-anụ on three checkpoint ịhụ na nga alụ like this mbụ papa you are a disgrace papa ya gosi ihe gosi mpa m ala ewere auto duba gị n'ime ala ka mara ihe mere anụ ebe fere bụ ọnụ amụrụ na mosito ngụ ele ebe abụrụ gị ele ya uru ibra na this family ele ga amụrụ gị atụtụ ịma nna gị ma nne gị ebe fọrara m ọnụ ekwekwala m regret ihe iji mụọ mụọ ekwekwala m regret ihe iji mụọ mụọ nne m ọrụ ha kwurisago oyi nonsense ọfịa make iji mmiri dị saa ọhịa ka m na-agwa ka m gwa gị asị eziokwu na afọ ụfụ n'ote ọhịa emege gị na ọfụ mara gị ụfụ na-ehi gị ihe ikara ahụ ọmịka ịsịrị ahụ ote ọwụ na ọzọ ka m sịrị ahụ ọfịa ịsịrị m ahụ gịgịta nna m rụgụ gwa m ụka ọ dị ote egbuo m gị taa maka Chineke egbuola m gị taa egbuola m gị taa ileta m anya gwa m ụka ote mmeke egburu ụka ote gị nwụọ na taa mama egburu gị taa ọma onye osi miwe onye osi aka ntụtụ gị na nne gị ga-agba ntem agbaala m mkpọ ndụ taa agbaala m mkpe gị na nne gị Mama, get to Biko. Mama. Onye na ọbụ buchu m anya. Achọtara m ka inyere m aka. Ọ maka ka ịkọwatara m ihe gbasara Ngozi Okonji Iweala. Ngozi Okonji Iweala. Ojida. Asa ide ihe gbasara ya. Composition. Ka ahụ nsogbu. Okonji Iweala Ngozi ka elu ama nga. Nke umene nne ya nọ na akpọbere egbe. Onye nwaanyị na klaasị lekwe nga m na-anọ n'oche. Lekwe nga ọ na-anọ. Nnede ya na-enyo m. Ngozi. Tọgbe m ọmadụ. Ka m na-edere ya meche ndeche ke m deki. Ma igbo odo mmiri ma ịga n'iyi taa ka anyị ka agaka ya ọnụ. Mama, so ihe chọrọ ịkọwatara m na ọgwụ nwa na-akụziri ya ihe na school. Ka m na-edere ihe sometimes sef enye ihe nwokota m narị akwụkwọ ya ndedededede shazulo bebe were ya ka m na-edere ya ihe nwụdụsị kụzie m de ya nwekwanụ 100. Mama, Ngozi Okonji so ihe ọwụ classmate gị. Ihe ọwụ enyi m echigbotere enyi m nwaanyị. Ọ bụrụ na ọgwụ nwa na-akụziri ya ihe mgbe m nọ na school esi na ọwụ classmate gị. Mama, ịgwa gị eziokwu ihere ga-emere m. Ngwakwago ịma nwaanyị anyị na-ekwu okwu ya na she is one of the most recognized women in this country. Gị bịa nga n'ọnụ na-agbaga m n'ọnwụ nwa klaasị gị lekwa na ọbụ ishiri proud na-agba m n'ọnwụ nwa klaasị gị. Onye anyị na-ekwu okwu ya na ele ebe ị nọ mgbe ọ nọ na ọ na-eme ekige ego na-eme eke ya aha meshogon nwekwara nsọpụrụ gafukwe gbakọrọkwa karịrị ihe otu ọdụ rụrụ ọcha kọsụsụ dị shingapụ ọsịsọ. Mama, biko gaa nnọọ gaa sekpuru ikpere n'ala chilie aka gị elu yọọ Chineke nna gị sị ya ka ebe ọbụla m si mejọọ gị na ya biko ya gbaghara gị
Ima ihe na we mi wo na no na chi no ne bi m ga lọta ụwa no no bi ọgaranya gị ifere no from nowhere ma bịa mụọ mụ kpọbata m ebe a no ma bata chekwana na ọ nọ obi ọgaranya ga What the woman had no one about under his roof. Oh, what do I go? Don't know how to say you win her. Yeah, but that's why. You tell him I could be from Okonji Wale, come over. Okonji Wale, you show me. Okay, tell me to get my blue affair. Oh, yeah, make it wet. I'm more jelly. Huh? You just see my first in school. I'm mad in the shower, mad. Huh? I'm going first, first. Make mistake. You give me mistake. You know what? I'm no position. I'm not position. Me make one mistake. I'm you want to get a position. Okonji Wale. Bre. I'm going to jump. Papa get a ball. What I want to Morocco. You must have made mistake. Who throws you no be car woman? The first threat. I am the Daga. Get up one knock on them. Got the Daga Naka carrot and kete. Do good at the foot. Ya do open coconios. Kalana ha etugun. Mam sum no ga agwori ga ihe. Oh. Enwe gị na-etu dai. Asị gara na nke bigibi ma ụlọ obi ekwe. Gaa ebe ahụ gaga tụọ anyị. Ị na-ahụ anyị. Ya bụ ebe a na-ere ụmụ ihe ndị a. Ihe na-aṅụ aṅụ. Maka na-ata ata na ka na-elu elu. Ịtụ anyị na-ere nga place. Tuge. Mkpọsịma ndị polisi o melu na arrest. No. We are beyond the human comprehension. Wouldn't we? We won't. Hey, what can I talk about here? What a takri hotel ki bigrano. Uma jotano. Oh, one trata. In fact, what on ba? Only druka. Ebori and nama 7. 7 pieces of namasis. Egbole ye hotel ni hani le yara mini era kolotara ni ne no ni ara fat yara babaro bieru meje ihe ni le ra gbade na amoge toku onye anwo trata nnam di onye ro ya ye ngram ale gide elu bare ebe oje gbole oje mana Kau lihat dah, okay, nunggu dia perjalanan. Abe! Tiba. Tiada. Ini isi.
ihe itiri gbawa nọ si eru aka ịnọ nga mana ọgụdị eru ka aka kịta ụmụazị atawụla obi ya ma ehe ya ma mpata ụkwe nna m tawon papa ego n'uri gị ihe n'uri gị okwa ego avụrụ ọnụ ịgwakwa gị eziokwu ihe ego avụrụ ọnụ ihe mmegugbu na ị na-anara ndị mmadụ ego ha n'ike mgbe ha ga-abịa ha ga-abịa osugbu unu abụọ mụ na mọmị agbafuo don't be too sure kwuoro onwe gị eji m ọnụ nta m kwuoro onwe m n'ụlọ ọ bụ onye anụ ọhịa arịọ wasụ onye sairie ya rie ịsairie gị rie onye sairie ya rie ọ sairie ya rie onye sayerire ya rie nne alfa igan o tegula itimere go ke ta be ki misrai I lost all go otun toss I'm a one now that. No, the one minimum at your galley. I got a losing in a Gaga. I got it. I told so. Hey! Every animal. If an animal, no, be a if an animal. Hey! Abrola me kwa. Ye branam. Abora mbufo. O te branam and te ka ge sha popo na. Ilegam. O wa na bro. Aga bogo. Ala de shi uhenka. Imani you only na eme nwa. Ikwesire. You were a family gi. They were as your first priority. Owo you wete woman kem ge na so ihe niile. Imekwa ka nwoke nwere obi umeala nwoke we family man. Agwangisa wo family man. Ele family I say I tell na family but lenga get them. Family m geja wo my first property. Ele the family m geja wo my first property. Priority. Oh what here? Papa be there. Family buru say my first property. Muru property onye. Ma uru property onye. Ono hona no drare mata nwa na api wo no. Okote ihe ni le bom ya nishi until ma nwo. Ego mami nyere maka chukwa sigi za manage give lose and toy. Forget. Manage ya wa party. Injection ga bu klale ego gina nwa nwoke. Ye bia nga nya 1050 na m je show to pot ofe. Emi eme unu shunga alo unu bu nta boy mo bu okuko ara ga nwa pepe soup unu ateru. Di benga sibi jide ego. Nwoke tinga ye were go ti be mo ga ka wopta ego tim na kam shi ofe. Onye ara ya akwa. Ote agala onye nwunye m ele ahịa jeleti onye agala ebole pepe soup mbara aka mgbe echi ọ nọtụkwago na mkpụrụ obi ọ dị apụ ga-apụ ọkụkọ m riri ihe ọla m riri ya na-afụgozi n'ahụ ọwụ maazị ibe gị na-aga nga nna ha ndị ọgọ ha wepụta ego te n'oge ha nwoke si ahụ rị mma kego mgbe ọla gị ime anya ote ka oke mere baptizim na Friday ya na-akwụgwọ na ya na-etikwu wewewewewewewe nkụta ọrịa anya bịa were ego m ahụgo maka chukwu na-eke akpasikwule m iwe o maka na m mere bred tiri gị 15 naira n'elu 1000 ka ejiri hụ ike fụke bred abara mmiri kpọrọ nkụ bịa ntinyere gị ova mmege kakwa gwa family ọnụ aga m achịrị mmege kpọọ oku tie ova na Abuja chịtara m battalion of police mbata family ọnụ ote agwụla ha nne gị ka m ga-ebu ụzọ ka ọ ele enwe na-egwu nwaanyị nke na ala dodi a ga-ebu ụzọ ote were kwe hụrụ ebe nka na mbụ n'aka mrahụ ihe na-ekwu ote ya daa koyi njizi polisi chekọrọ ndị ọzọ m ga-achịkọrọ nonsense ị kwesịrị ịṅa ma kpọrọ m ova kisi ga-akpọ ova ama kpọrọ gị ova anụ ọzọ eri lekwa ọchị m na-achị ihe kpọchị m na-achị mgbe m ga-eme haris ihe na-agụgụ n'ihe na igide enweta ihe na-agụgụ n'ihe na ama m ọgụ magwụle gị ihe awọ tinesi abịa ịtọla m ozi akwa n'olu mebi ka iri ige m n'ime romansị ihe m wụwa awụ body of government aga m etiri gị ova n'isi o Chinam tikaria. Me wuro bi ko bu ogu machi. Over. Officer
Iyo pulimere ino under arrest. Imama wanemi no under arrest. Ijonjo wanemi no nansoku. Officer Karoto I mere gini. Iwe unuzo iwu no under arrest. Ihu okada nuzo. Papa, ebe agaje na ele ebe a chere gị ugbu. Agaje ebe ahụ ọzọ gị matụ operation ọzọ ka ọ gịnị? Ele ihe iji ajụ. Iche na ọnụ polisi wụ nga hụ gị. Ele ebe ị chọrọ ka ị gawa ododa. No, gwa m ele ebe ị chọrọ ka ị tigi isi. Na papa chọrọ ka m gbagodi go. Papa ihe mere ya megodi ihe jakpawa ehi ahụ. Ụbọchị n'ime ebe ọzọ anyị ga-aga na ya kwasị go eji m ka m chọ ebe ọzọ anyị ga-ebe aga nọ mee ka ezigbo ego. Kwute m si ele gị. M fọrọ ote m na-ele gị m na-ajụkwa ihe ọwụwa ọbara m. Ọ mee tagịrị ihe eke atapụtara m akpọ m. Abịara m ga-ajụ ajụjụ asị m ọnwụ nna m. Na nna m ọrị nwa brief nna ya ọrị brief na ọnwụ nga isi m die ya. Mana gị na-ekwu okwu mgbe ụfọdụ te ihe m na-ahụ nwa anịnị. M ga na-ahụ anịnị m na-ahụ osisi ka nkwụ. Ụmụ ndị osi otokoto ha ndị osi niile na-agbagbuchi mbụ ọhịa m na-ahụ n'ime gị. Arịa ebe isi nweta ọbụrụ osi I don't know. You talk as if you are onto criminology or ihe na-ekwu ka ya. Nwekwara akọ na uche. Ka anyị pụchi na polisi wọk wụ nga ụlọ hụrụ gị egosiri. Mekwasa ere agwụrụ ọgọdọ. Nwe karịa ka gịnị. Ị ga-aga kọchiri nna gị ọkwa mpa gị ka m wụ. Ka m gwakwa gị agwa. I am your fathers. Ya wụ nna gị. Gị na-ekwukwa gị chefu hapụkwa na mụ na gị yikọ uniform. Gị buru ọdụ m buru. Anyị na-aga hụje. Gị che na mụ na gị nọ n'otu ọkwa nna gị jikwa ese. Koka. Papa chema agba gị papa ka m gagodi gị si akịma ugbu na ọ dị nwatakịrị chere imegodi ihe ndị dove brain akị wọtago. Papa ihe nugodi na jet movement. Papa ka m gba gị ele ebe ọsọ ga-aga gị kọ ya kwatị nwekwelu mgbe ezi gị ebe ị ga-aga. Ngụnwa ga-esi m ebe anyị ga-aga. Nna anyị dị nsọ kpakpando nke ụtụtụ odumeje ngwa duru m laba nhalie ihe mara hụ oge na-ekwu machi akwụkwọ eche ga-abịa gị by force. Mụ na gị ọnọ n'otu ọkwa na-ekwu gị na-ekwu nwa na-akụziri nna ya ụzọ gbamakwa ọja bịa ka anyị gabe ebe anyị na-aga ha nọ ga-akọchi. Papa wetụlụ olu nọ. Papa wetụlụ ya kwesịghị ihe ahụ ekwere isi adọ ka papa m chere ka m gba gị owu. I continue na ebe ahụ papa a ga-amata na anyị si ọ na n'otu checking point kam at least anyị ga-ebe ọzọ na aga nọ nweta ezigbo ego. You ma reason am na papa chee ya echiche na chebara ya. Ị na-achọ ịkọwa wụsa anyị nọte ebe anyị nọte ebe na ibugharị ahịa ibugharị ọnọdụ ọ ya nọ na ihe kara ikwu na gị nọ emere m aka ote ka agbụrụ ọchanja ngwa nga anyị ga bidogodo ebe anyị nọtụ taa mbọsọ ọzọ anyị marazi ihe anyị ga-eme ngwa. Papa bịa ọla je na gakwa m n'azụ ka m lele m ihe m mụrụ ụtọ ọrị ebe eke nwe kpọtara ma sọ m All right, thank you very much. This is Chiefimo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!